Mama! You shut down on our gossip. Or guinea make it. Mama, come jog it. You gotta go with 10 minutes. You will legit. Or was on cable perabape, cocky bachirabachi, can I give it 10 minutes? I'm Kimaga Bape with 10 minutes. Open the process. I have to try. Will you take a cat on here? You take a cat here, Kinga. The payers woman makes on also make it give it. I'm going to get to me not. Papa, you will tell me also. Papa, I wouldn't need chalk. I'm down with a key about pay with the room miracle no more. Dem and I'm going to go when him and you get what put in a compound doing. Oh, no. Mamma, I'm going to me. I'm not going to that construction. Reduce it to me, I can't. Gina go no will be able to go. I told him Catara. He done got his run at me when they apply you. He make a quality brule. Him. Mother labor Sabatanga. Mona labor Matanga. 2.5. No, for Prague. More allowed to more in our garden. I let the public go get him some good. But what do you move? Oh, he never mata. Papa, una one minute. When he came back to me, he him and you were also can wash you. What would they have? You need to make them. You never find out what you mean than they are. Okay, you guys should get what we are making. It's a crap or rocha. Local government one Mr. No Master again of Roy and Ganga take a permission. Call them that come for and go for why yes, I can do. I'm a more car. Bash will get a bash. People, let him make up. Put him shell. In a manana age. A pamnia. Look at trumpet. Look at Raracha. We're also not be made from. Giri career. Ah, put a mecan there. Not leading, I don't know. When I kind of that. You might get it. I got him. Walk him. None of you yesterday, shoot, quite. Didn't hear one. I'm accused. Hey! What do you like? I'm on when you eat. I go accused. Accused all day, Mamma eat. Are we here? Your allegation. Oh, allegation. How we how? It's a go accused. Man, I'm gonna go back accused. It's like I'm gonna put on. No, Diaga. It's some no Diaga. It's some no Diaga. Or make a name and no Diaga. A ladies. I should not come my boyfriend. Eh? I should not come him working. Now, call your boyfriend. No? Yeah, when you go working. Hey! Nay, hen. I'm going to allow you. It's my lay home. Am I not matured enough? Are you not matured enough when you work? Are you not matured enough? It's going to come home. Ukugu. I got a home. And I go more than I'm going to get check we go. I saw oh no, Chamara manage for but when you check we go on, what about check we go on? I'll look at them. You look at Allo. I'm going more number. How old are you? I for like it. 21 years. I don't know team bro. I'm 21 years. No matter how I look. Don't mind me. My face. I'm 21 years. Men leganya ni hu. You 21 years.
ụlọ elu nọdụrụ na ada dọrọ ọkụkọ okpuru anya ha isi ụlọ elu kọwa afọ anya eji aja ụpa yoli elu kpa ya foundation nne m ịhụgwule krismas ka nkụ kemgbe aha gị wụ offense number 1 ịtasị tọgide afọ ole dị offense number 2 I know this is matter South Mashi. That's my age. You want force me age force. You can force him age. Onye ahụ adịghị o. Ele ebe isiri lo. Isole lo. That's my medical lo. Nani ano. Ehonanya. Go on. America where? Ishi lo geblalo. Hey, anya ọma lo. Iji anya ọma lo. Ka geblalo. Onye nwoke oti na-eche ekwu ụka na eburu m ebulo ọnụ ụdị ala nga m jiri ụkwụ m abụọ bịa nga. Offense number 4. Ijukwulo. Ishi America lo. Ishi America lo. N'ụdị agha. Ịgbara plane. Ishi ijukwulo. Ijukwugulo. Yeah? Aga m ejiriri isi. Accuse aga m emeli ga accuse olu onwe gị si ijukwulo. Eleghị ibu n'akpa. Onye woman hair. Woman hair. Human head. Anaghị na-eti. Onye ọgwụ ego. Hey. Isi mmanụ. Ka ibu n'akpa. Jabi gbogo. Obìnrin gwa para gị mba ndị mozi nke eluigwe ha were ọgwụ hotel. Mara m gị mmiri ọkụ. Mara gị mmiri ọkụ. Ai, ụtọ sheri zinu. Human head. Woman hair. Ihe m je eme ka mmanụ ata ya ije igi tiga you look different. Kwere ihe. Ele ihe nke ele na. Oh. Awum. Oh. Chekwa. Attach. It's just attire you will put on. Ị ga-ekwe agwa ya attach ọ ihe jiri mụrụ ebe. Ihe jiri mụrụ ebe this is human head. Attach ihe ji ata isi ka woman hair. Mekwo onu wuru ndị woja ma bofuru na bofuru. Ele ihe man na ekwo ya ko wonyi iberibe. Woman hair. Also no attach ke. Ona amadi ka wuka. Nnukwa dị n'ugbo nnukwa. And ezo ya ezo. Ihe na-ereshisa ndị mmanụ. Ọkwara ihe. Ị na-agwa anyị na ọ bụ ụdị ihe. Ị na-agwa anyị na ọ bụ ụdị yọyọ ka ibu n'akpa. Gwa anyị na ọ bụ attachment ọhịa na-akpa ya. Ihe ahụ dị attachment agịdị m ekwu English na oyibo na nwedị uru ọbụla. Ihe ahụ dị attachment. Ihe ahụ human hair. Ị na-agba ka nkịta. Nkịta ihe ejiri ka. Isi nkịta Timothy. Ihe yi n'ụkwụ ihe na ọkwụ gị na-acha white otu ọ wotu ụkwụ mmanụ kwesịrị iche elu ụdị anụmanụ iwu. Ihe m yi n'ụkwụ. Osu. Gịnị? Osu. Close it and close your body. Ghost. Ya onye nwụrụ anwụ. Ụmụ agbara gị so onye nwụrụ anwụ. Ụmụ agbara ka iyi n'ahụ. What type of policeman and the woman is this? Offense ga-abara. The policeman na woman mụrụ ihe nke ebe a. Offense ga-abara ala. Lekwata offense ga ha. Eru Abuja ị gaziri ọnụ gị. Mana ma ị ga-aga Abuja ga kọwala anyị. A na-ekwu na ịbụ isi mmanụ. Gị yiri ahụ ghost. Onye nwụrụ anwụ. N'ụdị agha. I can't be free in my father's land. In this land, I cannot be free. I cannot. An accused person, I can't get free. It's accused. You people are insane. In fact, I will call Abuja for you. I will call Abuja for you people now. I'm going to call Abuja now. We will call. What? Officer, Abuja. Hello, Kim. Please, send us to me. Please, send us. Policeman is disturbing me here. And another policewoman. Send us immediately. Don't waste them, please. Please do it immediately. Dara, aga cannot take. I just have one libe. They are not Dara. They cannot get on a pimp. Cannot get on a faff. Do you should not quarry? A cute care cone. One letter, and all of that. Only the German here. They are come on me. I'm not doing it. Megide ababi kewe debish ma ga he na ngoni bena iri hu ahia ka mka kwunye ma hu ndu police hu ni hu ana ezuzari na obodo a si na akporo nwa ndu police nton kwa back maka mu achoro their problem akpola panta funiro kipa ya mekoni na na bobo etudu no mo askwa gidi gaba ihe ola gbasara gị ime o ya mso beze gị abandara na maro na we to supply gari na Hello. Niile ụta the very tantama. Obodo nke anyị Igbo na wow.
Ada ha bịa n'igwe n'igwe. No, pass. Oyibo ederede n'akwụkwọ cruise free to pass. Can you open this thing? Just remove it. I want to pass. N'ihu onye? I'll try to enter. Oh, Christ! Ị chọrọ ịpas. Ị chọrọ ịgo n'ugwu gota. Mgbarigo na ama ahụ ga-ebe iwu Christ of Nazareth. Unu enwekwara nsọpụrụ na ndụ gị. Ị nwere officers at law. Officers at law. Get us now. Gara ka m bekwu. Please, I want to pass. Pass ma ahụ. Triumphant entry. Pass! Look, let me tell you guys. Nchoi gafe eba. Ama gafe ya. I just want to you respect. Unu jaku nu mepe ya kam gafe. In peace, oh. Unless we not your trouble. You are give a guy get unless me your trouble because all the kids know maka Bermuda triangle. Tiki shine logo. Officers. Amụ ka ị na-emeghere anya kamashima kamadora. Mụ nwe mpara anya kamashima kamadora. Of course. Onwe ihe ga-eme. Ọkwa ọsụkọs. Onwe ihe ga-eme. Ka o ruo ka ọ ga-eru. Onwe ihe ga-eme. Ịlọla di. Try it. Kekwa nke gbasara alụmdi na imepere mebe. Answer him. Ana ajụ gị ma ịlọla di na gana asị m kedu ka gbasara maka alọla di maka alọbedi di. Ọ ka m face gị. Ọ ihe ịchọ. Better don't face me, because if you face him, you remain not faceless. Don't dare me. Me pay him agafe. You go banje. You got a prison. You got a police station. You never against run again Abuja. I got a prisoner. Prisoner where? Ke prison nko? Or Abuja? Enugu. I get. Me buji kurego. Ge ke pa nga ahụ trouble ga de trouble fo. Ya gba. Achọ m ige ebe ahụ. I can. How can put ụzọ? Over to you, officer. It's over to me. Over to you. Oje eze n'aka. Case gị over. Madam, case over. Ola. I got prison. No, man. I got prison. Achọrọ m ịga ebe ahụ. I go to prison. I got. Elu ụzọ. Bute ụzọ. Ofia. By the left, mark time. Left. Handle left, right. Akari akekore. Left. Gabana. Move. Left, right. No, you follow. Yes. I want to hear you. Akari akekore. Case do over. Gaba. Aga mkpọrọ. Ihe ọwụla ga-eme ebe ahụ. I'm game. I ga wanụ. Mkpọrọ ya ejile mụ. Ọ wee ebe a ka ọ wee ebe a ka ebe si aga ihe nwunu gbugazi oge. Cheta anọdụ na mkpọrọ. Officer Karoto, I got Malagaragi. Iyo puli mere, ino under arrest. Imama one me no under arrest. Ijonjo one me no nansobu. Officer Karoto I mere ginio. Iwe wunuzo iwu no under arrest. Ihu okada nuzo ono under arrest. One phone call ilabajelu. Ejeke kwara mowe mo. Asim stop there. Ogini kamere asim kusidie tupum zaronu mo lekwam lekwese one phone call anokwam na selo obodo no no bagara gini ka igeme
anyị mere gịnị ebe